Dalunu ndị nke m. Today we are going to learn the Igbo word starting with mwe. Mwe, mwe, nwamba, nwamba. Nwamba is cat. Nwamba, cat. Nwamba, cat. Nwanne, nwanne means sibling. Nwanne m nwanyị, my sister. Nwanne m nwoke, my brother. So nwanyị means female, while nwoke means male. Nwanne, sibling. Nwanne, sibling. Nwanne, sibling. Nwunye, nwunye. Nwunye, nwunye means wife. Nwunye, nwunye. Wife, nwunye, wife. Nwoke, nwoke. Man or male. Nwoke, nwoke. Nwoke. Nwa, nwa means baby. Nwa, my baby or my child. Nwa, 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 child or baby. Nwa, nwa. Thank you for watching. Please subscribe, like and share. Thank you.